Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Obe. Obe means cross. Learn how to say it by repeating after me. Obe. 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 You won't know how to say it unless you practice. As usual, we're going to look at some examples of sentences using obe. E jiri osisi mee obe a. E jiri osisi mee obe a. E jiri osisi mee obe a. O yi ntakịrị obe n'olu ya. O yi ntakịrị obe n'olu ya. O yi ntakịrị obe n'olu ya. A tụkwasara obe a n'elu akwụkwọ nsọ. A tụkwasara obe a n'elu akwụkwọ nsọ. A tụkwasara obe a n'elu akwụkwọ nsọ. Ha tinyere otu obe n'elu ụlọ ụka. Ha tinyere otu obe n'elu ụlọ ụka. Ha tinyere otu obe n'elu ụlọ ụka. Obe. Obe. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.